meleme ọbọnya kuna n'ụlọ ọgwụ ịba ya nwa agege na mmụ eze na agege entertainment mana ọ bụ nwatakịrị ka egwu na-agalị Mr. Nice na Amụdọra na eze ọmọgọ na yetena ha Jizọs ewugo Francha bebele yetena ha Jizọs ewugo yetena ha Jizọs ewugo n'anya nọ na-akwa ajọ ọgwụ n'anya gwa na onye osimiri ego ya ebinye nwa mmadụ ịma na ile n'ọnụ ya enyi mele enyi ya ebe a wetu m ọnụ yete n'aha Jizọs ọza ịma na aka ya gwụrụ ọtọ mana ọ gbara mgba yete n'aha Jizọs tinye ọnụ isi niile eje ụka ma ndị na-abịja n'azụ ije nwekwaga ọgwụ iji ava mmadụ ajọ ọgwụ ya ego enyere gị nye nwa mmadụ ịma n'ilili eli ịchọrọ ọga m n'iruwa nwatakịrị ka egwu na-ewuliwa Mr. Nice ịma na na-emulodogwu na June 1994 obido ọnwa etobe mgbe o ji tobe n'ọbụ samili n'ala anya bụ ifo lele mgbabudo kere oke kwu eze ọbịaloge ọbụna nazi kwu eze mgbe o ji kwuwe eze mgbabụ ka o ji nwụrụ akamụ mgbe o ji nwụrụ akamụ mgbabụ ka o ji dọba ọdụ abụọ mmụọ mgbe o ji dọba ọdụ mgbabụ ka o ji chewa aka igwe mgbe o ji chewa aka igwe ọ bụ nne nweta akpụ onye na nwatakịrị a agbochiri etu David onye mụdọra na m ọ na-ekiri ya mgbabụ na ọ dị na nwatakịrị mana mama ya na papa ya anya ebe n'elulu na Chinedu na asọsọ nọ ọ bụ na esiara isi buta ya na bisi ya bụ ifo n'eli tụtọnụ na asọsọ nọ ọ bụ na ewoji igbu esi ndomini buta kwanụ ifo n'eli tụtọ gwanụ na ọ bụ onye nsọ nọ Nice ọbịaloge ọbụna na-eze agwọwa ọtọ mgbe o ji kwụba ọtọ mgbabụ ka o ji mụba ọga ije mgbe o ji mụba ọga ije ọgbarụdọba mmadụ ama mali na nke bụ mami ya na nke bụ papa ya na nke bụ nwanne ya ọba mụba otu esi agba afa mmadụ ọ na-agba afa mmadụ olu gị ife eji mmadụ eme ọ kpọrọ mame ya ya na papa ya agba m ka mbala onwe m ụlọ ọ sa mama mụ na papa m na mma agwa akwụkwọ ọnwa jebe na ọgbaro ya m na ọgbọrọ lokal gọọmenti ọ bụrụ primary school na central school na akịlị ọzụzọ na ọgbaro o mesikwa secondary school ya bụ na community secondary school na akịlị ọzụzọ na ọgbaro
matul male no kalele ya bu no baro eba bu ko de ko ma ba ko na ke lo so no baro local government eba bu na wo o be mesia ko ko se la kwa o wa ja ve boye o bu na ku ta ti yo welo tu 18 oda barolo nya no ge ya obala wano ya delege ma obana tamahi no du no baroba namu dora namu anane anwe meli agwo agwisi ze melia ya bụ nwatakịrị a ya bụ onye na kulegwu a nwa nwere ego na ekolobia jawa o mele agwụ South Africa n'anya na-elile gị eli n'ịma na-ejiri obele ego eme visa onye mele mmanya ahụ ya ya ga anyị baba ego enyere gị nye nwa mmadụ n'anya na-elile eli mana ọ bụ na ebe ebele ite n'agha Jizọs igwe mmem n'anya n'okwu Chukwu ya gba gị ọbapụta 219 yo obejebe Kotonu mechọ ọja kala aka ya onwejebe Kotonu ọ kwụrụ ọtọ ọzọ ọ si n'obu eziokwu na ọ lụrụ nọ ma o kere onwe moto n'anya na ị ga-enwe ya n'anyị ka ndị ndị bebe asa na ọ bụ ya bido ju nọ ka ndị ndị bebe asa ọ bụ ntụda nwanne na-ezi ya bido ju nọ o mere n'anya mụ ịma na onye na-eme mma enye aka ma na-emeli anyị male o mesịrị tinye visa Toki elie gị na January this year 1 million ego nwa mmadụ ilili n'ọnụ o si gị melie agwọ o jebe Toki n'anya niile nwa bụ ego onye mele onye ya onye mele ma ya bụ m ya na-esi njiji isi ike ọ na-ka na family member ba ya bụ nkwu ya Simon Poluo na-esi nlekele gị ya bụ Chinedu David o ya zọmọgọ na Kotonu n'agha Jizọs igwe mmem ite n'agha Jizọs igwe mmem ọbịala nwa nọ ya tele ibe mmekọ eji gwo nwa bụ ọnya ọ meleme ka ndị nwere ekele anja kenaska ọ gwachi edu na izu ọ bụ ya na-ekele yi maka ya ma tinyeli ya n'ọbịa ka o ji ekele yi ma molu uju ọ gwachi edu na izu gwanụ ya na-ekele yi ma molu uju a maka ya ma tinyeli ya alụ ọrụ nọ ya dele gị mma oge obuchedu na isya ọ na-ekele Paul Swallow ibe n'oge Swallow ibe n'oge Swallow ezo yimo
one Mr. Nice Jedu David yo onya mudora namu anya nekeneke swallow ona kele music so ya bu juno brother ya do so nice nekeneke ezo mo na Kotonu nice odogu banu nya nekeneba do so leku mawo no ya delege ma so now ogwo buche do nice osimwala kana akene leku na ya bolu zechi nice nekene support bolu zechi ogwa Jedu David yo ya nekene bi makanya makunu nyele nya leku mawo no ya delege kanja wala kana ndo ya bundila mama kankane ba hisinka bia ogba Jedu David kwani ya nekele eva hisinka onye mele maya kunya onye mele njo ya wanja obela wa kwani ba yiruju eva hisinka di bonya Benedict onye mudora nam uto boba ogwa onye mudora nam Jedu David ezo mwago na Kotonu n'obia kana kulegwa obele nwa no ya dere eva anyi sinkadi alwa osimwele kana polumolo onya mozam oba polumolo ogwa ngi melive jamale Mr. Nice Jedu David polumolo onya mozam oba onya cha ibe mele polumolo onye mbosi sebia taluni memuma connection matters ibe onya na me onye mungi nwelezi okwu woba aka yoto inwelezi okwu legwoba ka ọtọ n'anya nọ ya bale polumolo dalue ibi memo kanekwu ndị melile njemale ezo mogo na mudora namu obanya kamu negwiba ya bu Jedu David yo Mr. Nice onye mbosi legwu osimwele kana kanke n'ikeju ugobeli n'oji n'ogidi ikeju abatu ubi izuo ikeju ndo ya tele mma ikeju abatu ubi izuo alụa ugobeli n'oji n'ogidi ikeju na o anje kaneva nyoke chukwu ya blue boy onya miata namu ogwa Mr. Nice yo Jedu David yo anya neke neva oke nwano ya telemo deva blue boy onya miata namu ema nobi na Kotonu deva vokoda patake ya deva blue boy onya miata namu Jedu nekene mobe vanya agege wan egwu kan neti dibo onya kataliko ye melishi ya egwu kataka na kuruchi Jedu Nice eza na ya jo ndi bechia ema no bodu na zeza zo Jedu Nice kwa nwachu Jedu Nice kwa nwachu ome pulo na jola ro ome pulo na jola ro
Chineke ga-ebutere gị igwe mmụdọra ka iji ya gị na mara na zọrọ ya zọ nice tụdie oluo omeleme ọ sị nwere ekene ka nkene ọba ju ya bụ klasik ọba judu klasik ọka nwa nọ ya dịle gị mma onye mmịa aka nna m onye mele mma ahụme ya nwanne m ka ejisi ka ịma na ose kwesị nwata n'ịkpa ọ na-amara ọ n'ịkpa bụ ọnya ndị aka ịda akpata ka anyị ọba judu klasik onye mmịa aka nna m nwanne ichedu na izu onye mụdọra na mụ nya nnekene gị ife mene ndị otu mụ ife mene ndị n'etilegwu ọba judu klasik onye mmịata nna m okpotokpo nwa ụbanya na so na bịago ọba judu ose na-egbu n'eze anya ọba judu onye mbosi izi alụ ne ọ na-ekene uwe buka obelu Uganda ka ọ dagbata gị ya ihe mere uwe buka eke plus no one ọgwachedu David Mr. Nice onye mụdọra na mụ ya na-ekene unu a n'ụtọnya maka unu nyere ya nwana aka lekwa ka ekpe n'anya ka ekpe akwa ka nne ọgwụda bụ ka o ji dịda udo ji dị n'eluigwe ụda bụ ka o ji dị n'ụwa eke plus no one n'egwu mmanwụ nọ ya deletema Uganda ka ịda akpata ka eze ọmọgọ na Uganda onye ọma n'egwu mmanwụ nọ ya de Uganda ka ịdị akpata ka alụ ne Chinụsa agbata onye mbosi izi n'egwu a Chinụsa agbata n'egwu mmanwụ nke ebe ahụ mmanya egwuru na bele na-agba ụmụ nkwụ Chinụsa agbata Kenya ka ịdị agbata ka ori mgbuke onye ọma onye mmịata nna m mmịata igburukwa ya aka eze ọmọgọ na Kenya ya bụ dọmba ịma na onye judo onye aka ewu na-eso dọmba gbogbo eji ego je pawa gbogbo oji ego ji ogwu ọgwachedu David Mr. Nice ọ sị mụ kenunu maka n'ụtọ ọbụba ka nje nwere ekene ka nkene junwe ka agbata ya biro mone ịmalego kelekele onye gbọrọ mkpa junwe ka agbata iro mone otu novo ka isi bịa onye mmịata nna m otu novo ka ịdị agbata aka ebe a bụ ka ịdị agba mba iro mone onye mbosi izi alụ ne Mr. Nice emeteli m n'egwu n'ọbịa aka na pulegwu ahụ ọgwachedu David iro mone enya na-ekene unu eze ọmọgọ na Kotonu iro mone onye mmịata nna m
bịa tụrụ ugo gị ka anyị gawa omeleme ọ na-ekene Mr. and Mrs. Odibo Pope Mbanefu one of Orametiti Anam Odibo Pope onye ọra manam ọgba Mr. Naizoro enya na-ekene gị Chinedu Davidio Odibo Pope ke na-aza aza onye ọma na-eze ekene ego gị maọbụ ebe anya gị eze maka lọlọ gị Ugochukwu otu mma Pope ire mere Ugochukwu otu mma nwunye Pope bịara osi nwanne na-esi Ekene ọba akwụkwọ ntụtụ Kenya kiri Melison nọdụ Ekene ọba abụ onye na-edu ọnya aba gị meleme nwayọ ka ị ga-akpata ego gị Ekene ọba alụwa Kenya kiri bịa onye mụmụ Ekene ọba onye mmụmụ anam ọgwa Chinedu Davidio ọgwa ya na-ekene ụlọ akwụkwọ ntụtụ mmụmụ ka esi bịa alụwa ka nje ekene ụzọ ọkaka nwa na-adị mba nwa ọja onye wusi bi ewura uche ọkaka onye mmụmụ onye mbosi egwu m uche na mụbụla aka ya alụ uche ọkaka onye mmụmụ onye wusi bi ewura ọbụla eziokwu maọbụ ebe aha gị uche ọkaka Kenya chede akpata ka anyị eze ọmụọgọ na Kenya ihe ọnọdụ ọmụma odogwu n'ime mụma egwu enwe m ọma ịghọta m ekọtara m mma akele Chinedu ọkaka elebe agwa agwụ na ya dị onye mụmụ nna m alụ ndị akịda atụ aka anyị elibe nke ka mụ na-akpọ ibe mere na-elibe nwanne ebe anyị aja eke nwanne mụ na-ekene gịwa mana ọ bụ Chinedu Davidio nwanne payonia ịma na ba na-adị nnekwu n'ibebe ba na-akpatakwu ego ya si mụ kelee elibe ịma na anyị bụ ndị ọma mbala ịma na anyị ga-emekọla ọbịa ịma na ị ga-enwe dị egwu Chinedu si mụ kọbala ihe egwu na-enwere ibe na-eme ile ke meji metata yewu olo ukolo kanja kele chadiraki nwameze walo onye mi aka nam chadiraki dalo ezo mo na Jakarta Jakarta ni Indonesia Chadiraki Adiko Stars Iga mena diko
alikostasi ọkwa chedu David ya si mụ keneke Shadrach Shadrach na mgbasi ike Shadrach na mgbasi ike Shadrach ebe anya ga-ekene ekene ndị nọrọ maka Chimele nwanne odogwu na Kenya ya bụ Messi odogwu onye mbosi izi ya Messi Ekenales Agalimojo ya bụ Jesi onye mụdọra na mụ agwalụ m n'ugbo na mụdọra na akpa ego obodo sili m ngọ ogwemegwu nọ n'anya kịta ekene na mụdọra Ekenales Agalimojo onye mụdọra na mụ ọ bụ ezi nwanne Mr. Nice Chedu David Okenwa enya na-ekele gị ibe mena galimone onye mụdọra na mụ dalụ n'ọdị ọmụma dalụ n'ikpe ọmụma ete n'agha Jizọs ekwe mmem ọ na-eme ma mụ na-emerụ mma ọ bụ na ojesu ụka nata ọ na-eje agba ọgwụ ya bụ na be dibịa mana ọ na-ewecha buleti n'onu ebe onye ọsị gị na ba na-eje ụka ọ na-anagwa mmarụ dira ọ na-ana mmarụ nwunye ba ọ na-aka ya gwọgwụ niile ga ibe mụrụ ka na-ekwu gwa onye si n'ọnya ọbụlụ nya ọ meleme ọ na-ekene alụsị ndị nwunye ya bụ ụmụ na abụọ alụsị ndị ọrama maka na nne abụọ onye ọrama ya bụ ibo mele bụ ọ bụ tata ịma na Chukwu na ya ndụ ekwesịghị iri mmụọ n'obe ekwesị na-enye ego alụsị mụ na abụọ ọ gwa Chedu David nya na-ekele gị maka ndị mele bụ ọ bụ tata ọba mmosu ka eji achụ ụgwọ ọsọ ịgbakọta tie n'aha Jizọs ka ọ bịawa n'anya agwa n'ike dị n'okwu ọnụ ọ sị m wele ekele ka nje ekele ejima nwanne Nnamdi Nwobi ya bụ ejima apọsụl onye amụma onye mụdọra na mụ ọ gwa Chedu David enya na-ekele ya ejima apọsụl mana ọ bụ ebe anyị agege na ọ bụ mụ na gwuru ya egwu a ezi maka Chedu Watiti ya na-agụ nwantaka kwani ndị otu gboo ezi maka ezugbo silent iwe eme na-ezugbo agụ nwantaka ebulezu onye ma Watiti ka nje ekene na ebe anyị gwa transfer ebe anyị na ya dị o ebe anyị nwa mama o lekele Chijekwu Dọntọn a Chijekwu bụ nwanne silent Chijekwu Dọntọn Chijekwu
ndo ya delma anja kene na boss yana amande won kwa nwa be ezie nye ji ma boss nda modora namu manobu Mr. Nice yo nyana kaneva amande wokuo ego ma no ya delema yeso ye ma anya kele chukwu mboko ye asote chukwu mboko ye onya mudora namu legu mano ya delema oka nwane ya dio chukwu mboko ye obi na ne gwazo onya mweza namu ondo Indonesia oba ino wa mama obi na ne gwazo oni kolumolumolo yasi muke neyi ile menu obi na oba ino wani eba ya gege wani muneke neyi manobu Mr. Nice enya bu chinedu yasi muke nunu ncha oba ino obi na ne gwazo alo azu bikebigi onya mudora namu ogba Mr. Nice odogu enya nne keneva azu bikane adio kancha bembele Roma kado na sewa kancha bembele papolu ebube kancha bembele obi na potulowo kancha bembele ile mena do na sewa kancha bembele onya muloba namu dona kancha bembele dona na doge kamego kancha bembele anje kene Mr. Nice yo kancha bembele obele nwa chiri do nice kancha bembele obele nwa kana kule kwa kancha bembele etena ga Jesus ekwemem kancha bembele chiri do nice dalwa kancha bembele ekwe nwa mo me wotam kancha bembele nice nwa mama kancha bembele nice ne adio kancha bembele odogo nice ne ade kancha bembele nice nwa na pioneer. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.